Ngị na onye nze na ọzọ na-ekwu okwu. The greatest abomination ị ga-eme bụ na ikpupụli okpu n'isi, kpupu ya, tufuo. Ịma na imega alụ. Ga-eji ebu wee kpukwu enyi okpu ahụ n'isi bak. Ana onye kpupụli ga-eweta ebu na. If not, ịma na o nwere ga-echi ọzọ na be unu na lineage unu niile. Ọtini wele ebunu jeto ite onye okpu anyị kpupụli ya. Amapụ unu n'ochichi ọzọ maka na imere alụ. Asị na Oveke kwatuo nze agụ ego na-eji echi ọzọ. Ego eji echi ọzọ abụrụ 1 naira. Mmanya bulu Oveke o wee kwatuo nze agụ ego na-eji echi ọzọ. Ịmakwa na onye nze na ọzọ adịghị eje job. Mbọsị bulu gboo onye chili nze na ọzọ adịghị ejelu mmadụ job. Ọ da asa abụ mmadụ nọ nke ka ya na-asa abụ asa.